Ndị Amokwe na ndị na-esonyere Amokwe TV ekene m unu. Ọ ka bụ Wada Ebere Osmond ka gị na-anọ n'ụbọchị taa. Unu nekwa ya, unu ga-ahụ nnukwu mmadụ nke mụ na ya nọ n'ụbọchị taa. Nna anyị ukwu anyị ekene gị. Ana m ekene unu. Biko igwe ndị Amokwe na ndị na-esonyere Amokwe aha gị na ebe ishi na be anyị Amokwe. Eze aha m. Aha gị na ebe ishi na be anyị ba. Aha m bụ Ogbuefi Silas Onyebuchi Chime Igwurube. Abụ m onye ụzọ Enugu Amofia na Ibuzor Amokwe. Ogbuefi anyị ekene gị. Anyị bụ ndị Amokwe TV ekene gị. Biko ị nwere ike ịkọwara ndị na-esonyere Amokwe TV ihe ejikọrọ gị na papa anyị bụ Sir ABC Chime, onye nke na-alụ mmụọ na mbọsị. ABC Chime bụ my uncle, bụrụ my second father maka ọrịa azụrụ m from primary school till wee gụchaa nụọ nwanyị mụtawa ụmụaka were fụọ njem. Ọ my big uncle because abụ m nwata mgbe nna m nwụrụ 1964 o wee pik anyị wee zụba anyị. Ọ na m nwoke my uncle. Okay sir. Ogbuefi biko ị nwere ike ịkọwatụla anyị ka obi dị unu na nhapụ papa anyị hapụrụ anyị n'ụbọchị taa. Ọpụpụ papa anyị mmasị n'obi dị anyị mma so much because o nweghị ka mmadụ kalụrụ nka ọ fụrụ akwa ndị ọ hapụrụ ga-ewe ohe na-abịate. Anyị na-ekene Chukwu maka na o biri ndụ kwụrụ ọtọ. So nọ ihe niile ọ nọrọ 91 years. O tinyere jala n'ihe Baịbụl kwuru a na-anọ. So anyị ka ahụ mere anyị obi ọ na-atọ anyị ụtọ maka ụmụ ya niile owo nke ọ na-azụghọ and ha niile na ebe dị mma n'ọrụ oyibo na Naịjirịa ma ndị nọ nke obodo oyibo. So ọrịa ka ụwa niile ji gbajuo today mbịa ebe a na-eyi ya. So ana m ekene unu n'owu unu telivishọn bịala ebe a ka Chukwu gọzie unu. Unu bụzi ọwa unu na-etike unu na-acha because ana m ahụ unu. Anyị ekene gị nna anyị ukwu. Biko kedu ndụmọdụ ị na-enye ụmụaka papa anyị lapụrụ wee nawa mmụọ na o nweghị ndụmọdụ papa anyị nyechara anyị ndụmọdụ. Ndụmọdụ bụ ka anyị mụta ka o si eme soro ụzọ ya. Anyị sokwara ụzọ ya nweghị nsogbu ama ndị biko. Anyị na-ekene gị. Biko kedu ekpere ị na-ekpere ọha na eze bịara soro unu nọnyere unu na mbọsị taa? Ana m asị ọha na eze bịara Chineke nke igwe nke dị ha bịa n'udo ga-edineje ha n'udo na-enwere nsogbu ọbụla. Ka o chuchefere ha ndị iro na ndị mgbam, ndị wuchi, ndị wizard, ndị Chineke kechere ekwesịbanye n'ime ha nọ n'okporo ụzọ egbuchi ndị mmadụ. Ka Chukwu dịrị ha jee n'udo, ekwene ka ọha ndị ekwensu hụ ha. Ihe a ka nna ayọ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Biko na ofu onye ọzọ anyị ga-ajụ gị bụ biko kedu ekpere ị na-ekpere ndị Amokwe Community TV? Ha Amokwe Community TV ọ ga-aga even NTA because ka Amokwe si eje na adị m very very happy. O juru m ahụ. Chukwu ga-anọnyere unu n'ofu n'ofu. Unu ga maka ihe ọbụla Chukwu kwadoro ọ ga na-aga n'ihu. Chukwu kwadoro unu ga na-aga n'ihu n'aha Jizọs. Ogbuefi ndị Amokwe TV na-ekene unu na-asị unu ndo na ọdachi dakwasịrị unu. Obuike isi unu eli n'ujuru ife gaa ya oke. Anyị na-ekenekwe ndị na-esonyere Amokwe TV. Anyị na-asị unu jisie n'ike na-esonyere Amokwe TV. Onwe mmemme ọbụla anyị chọrọ ka Amokwe TV bịalụ kpọtụrụ anyị na-akpọ Amokwe TV. Anyị ga-abịa wee fụ na ya bụ mmemme na anyị media otu unu si wee chọọ ya. Anyị na-ekene unu. Ọka bụkwa Wada Ebere Osmond. Ya ọ dịrị unu na mma. Nwanne ife ise hita aka anyị dị ya.